ntu anụnwa ka Chinechelem si wee nwụzi. Hei, ndị be anyị bịakwanụ nụrụ na akwụ achakwa nanụ n'ọdị igu. Unu echetala ọmarịcha nwatakịrị nwa okorobịa onye nke bụ onye ụmụaka n'Imo steeti, onye nke na-aya oyi umeju, nke bụzi na agboro Okwuluọla ndị Igbo ka ọ gbalụ wee bịa na ya bụ nwatakịrị na-anwụzikwa anwụ. Okwuluọla wee si Enugu steeti wee jebe ụmụaka nke dị n'Imo steeti wee ruo ebe ahụ wee fụ ka ọnọdụ ọmarịcha nwatakịrị a na-akpọ Chinechelem si wee dị, wee fụzie na ya bụ nwatakịrị nọzikwa n'etiti ndụ na ọnọzikwa n'etiti ọnwụ. Okwuluọla ndị Igbo wee na-ebe wee na-akpọ ndị Igbo niile ndị ife mmadụ na-ewute wee na-ayọfa nafa gbatalụ Chinechelem ọsọ enyemaka na nwatakịrị a bụkwa na ofu mkpụrụ nwa, ọdụ ka nne ya adụghọzi na nna ya adụghọzi, na o nweghị ikwu na o nweghị ibe, na ndị ụnụ fụrụ nọ ya okirikiri bụkwa na ikwu na ibe, ụmụnne na o nwekwa onye nne ji ya na ya n'afọ ebe anụnwa. Wee na-ayọ ndị mmadụ na aya hapụkwana Chinechelem ka ọnwa na ndị Igbo biko na fa gbata ọsọ enyemaka wee tinye akaụntụ nọmba nke bụ na ndị Igbo binyitere wee tụba ego ka e buru Chinechelem gbabakwanụ n'ụlọ ọgwụ nke dị na Abuja ka eje maa na ya echenji ya umeju ya nke a na-akpọ kidney transplant, ka etinye ya ọzọ ka a maa na ya bụ nwatakịrị oyi enweta onwe ya. Amamnu na ya echeta akụkọ a na-akọrọ unu ya bụ ije Okwuluọla jechara wee pụta wee sị na ọ na-ana ndị ntọrị mmadụ wee buru ya n'ụmụaka wee tichaa ya wee nakọrọ ya ego niile ọ nwere na bankị, nakọ ya ife niile ọ nwere. Okwuluọla wee si o wee na-ebe wee na-ayọfa na fa biko na fa egbukwana ya, n'ọkwa enyemaka ka ọ bịa ka o nyere nwafa, n'ọkwa enyemaka ka ọ bịa ka o nyere onye nke fa ka a zụọ Chinechelem ndụ. Unu ya echeta ya bụ akụkọ nke ahụ Okwuluọla pụta wee sio na ụdịka egbe dị na ebe ndị ntọrị mmadụ a na-anọ, na ụdịka egbe agha adịghọ na nke ndị militri, na ọdụ ọdịrị na nke ndị uwe ojii, na ọdụ ọdụ na nke ndị ọrụ soja, na unu fụ ụdịka egbe dị ebe ahụ na ọ karịrị akarị, nke bụ na ụmụ okorobịa niile Igbo nwere na fa juru n'ime ọfịa. Amamnu na-echeta anya bụ akụkọ nke bụzi na ndị mmadụ pụtara na-asị Okwuluọla na ọ na-asị asị na ọ bụghọ na ụmụaka ka ndị ntọrị mmadụ tọjie, na ọ chọghị ikwu eziokwu ebe ndị ntọrị mmadụ tọjie. Ndị mmadụ na-asị ọkwọ na-abụ onye ndị ntọrị tọrụrụ fa apụta n'ihu akwụkwọ si na ndị ntọrị mmadụ tọjie, onye ọbụla na-emetala onye agha ebele na-asị ya ka eko o si jee ka eko o si wee nata, na onwedo onye na-agbagha nke fa agbagha, na si kedụzi ka Okwuluọla ndị Igbo si wee jechazie wee pụta wee sị na ndị ntọrị mmadụ tọjie, nke bụzi ndị kwe na ndị ekwena ndị ụmụaka si ya na ọ ya apụta ka ọ yọọ mgbaalụ na ọhụ na ụmụaka ka atọjie, na ọ na-asị asị. Ụfọdụ si na Okwuluọla chọrọ izu ndị mmadụ oshi, na o nwere ndị o ji ụgwọ na o ji ha ego ya eji wee kwụ ndị agha ụgwọ, si o wee were ohere o ji wee jee nyere Chinechelem aka wee pụta wee na-asị ndị mmadụ na ndị mburu rie na-asị ka ọ na-asị. Ya bụ ife wee na-afịakwa n'ihu akwụkwọ mgbe ahụ, nke bụ na Okwuluọla pụtakwa wee kwurukwa ọnụ ya wee gbapụ akpa ụkwụ ọgba n'ọkpa si n'ọnụ ụmụaka ka atọjie, na ọ bụrụ na atọrọ ya na Chineke ewepụ ndụ ya, mana unu fụkwa na Okwuluọla ka dị ndụ iji gosi na ọdụkwa ka atọrọrọ ya na ụmụaka nwa n'eziokwu. Wee nọrọkwa mgbesi ahụ wee na-agwa anyị na live vidio na nke kachasị nke bụ na Chinechelem unu na-afụ ebe a na-ejekwa buru ọnkụrụ ya anụnwa unu furu yi akwa mmemme onye nke etinyere ya bụ ego na akaụntụ ya, na ndị mburu ahụ bururu ya bụ Okwuluọla na fa tichachara ya nakọrọ ya ego ọ nweta wee chinyekwa azụ na be Chinechelem fa wee jee burukwa nkụrụ ya wee pụta wee na-ayọ ndị ntọrị mmadụ na fa biko na fa emetụkwa n'ego anụnwa ndị Igbo tụtara aka dị na akaụntụ nwanne Chinechelem ka e wee zọọ Chinechelem ndụ, na ọ bụkwa na fa were ego na Chinechelem na onwekwa ife mere ya, na fa marụkwa na fa bụ ndị ntọrị bi n'ime ọfịa, na fa ya atakwa afụfụ ya, na ndị Igbo nụrụkwa onu ya. Onweghị unu ya anụ akụkọ a ka ọ ghara ịbụ n'ọnụ m ka o si wee na-afịọ. Wee mechaa ife anyị nọzi ebo na ndị ntọrị mmadụ ahụ ahapụgokwa anụ ọnkụrụ Chinechelem, wee buruzie Chinechelem wee jebe n'ụlọ ọgwụ dị na Abuja. N'ọkwa ebe ahụ ka a nọzikwa wee sị na ụkwụ Chinechelem na-elezi ele na-aza na-esi isi, esikwa n'ọya nke abakwa n'ọya ọzọ ebidokwa wee gwọba ya ụkwụ ya. Unu nekwa n'anya unu ya afụ ọkpa ya ka ekechara ya bandeji, na ọkpa ya ahụ bukwa na ibu karịa ọkpa nke ọzọ. Nwatakịrị atakwuo na afụfụ, hei ọ tara afụfụ, nwatakịrị atara afụfụ dizi abụghị ụdị afụfụ a. N'ọkwụ ya ka a na-emezi amakwa na-eche njigo umeju nwanụ ka ọ na-eche njibeghị umeju nwanụ, ka a na-eche ka o nwetagodo ume, ka nwere ife a na-eche ka a gwọọ ya ka e wee chenji umeju nwa. Amakwọnumo na akọwaziri anyị ka o si wee nwụ, ka ọ na-abụ na-eche njizi umeju na ya bụ nwatakịrị ebido nwuhie wee nwụọ. Nwanne unu amalọkwọ na ife mfụzikwa n'ihu akwụkwọ tata anụnwa bụ Ọgọst 30, 2025 bụkwanụ on Saturday
ka a na-akọwa na Chinechere m na omeke ozikwa ya na Chinechere m unu na-afụ ebe a ndị Igbo gbatara ọsọ enyemaka na ya bụ nwatakịrị a bụrụgokwa onye nwụrụ anwụ. Hei, ife a wee bụrụ ife mwute, ife iru uju na ife ịkwa akwa. Amazịkwanụ m ife a ya akpọ ife nke a bikonu. Mana mkpụrụ obi ezuru ike na ndokwa na ndị Igbo gbatakwanụrụ ọsọ enyemaka zọkwanụ ya ndụ ka ama na ya zọta ya ndụ. Mana Chineke makwanụ nke ka o nwekwa onye na-aya ahụ, biko werekwa n'oge ka unu chọba ndị ya nyere unu aka na ọ bụ unu ejighị ego esikwa m kwuo mmasị na Chinechere m na ọ bụ na ebidoro ife a n'oge aka azọtakwa ya ndụ. Mana unu n'anya unu ya afụ na anya bụ ife erigokwa anya bụ nwatakịrị ahụ hinne. And ebe ọzọ na-atakwa ụta abụ ndị a na-enyere ndị mmadụ aka ihe afụ onye ya ada ya ahụ a na-akpọfa na fon a na-ese ndịrefa meseji. Ụfọdụ sefu eburu ndị nkefa jee na nke ndị agha eje na-ayọfa na onye anọ na-anwụ anwụ asị ogo kwụrụ na laịnụ fa hapụ enyemaka fa ya enyere ndị mmadụ fa na-awụgharị garịsị ibe a na-achọ ndị achọghọfa. Oruzie mgbe onye nwa ya anwụwa anwụwa agbata ọsọ enyemaka. Ọkwa ya bụ na mmadụ anwụ ọsịsọ, bikonu onwe onye nke ọ na-aya ahụ kpọrọ ya jee ije na nke ndị ọbụla ijere. Ọ bụ na ndị agha enyeghị atenshọn, kpọọ ndị na-ese ife onyonyo mee vidio kwuo niile ebe a na onye a achọghị inyere gị aka na ọ chọghị iwepụta n'ihu akwụkwọ ka azụ ọghụ ndụ na ịnwụkwa na si jidie mebe na ya ntu a ọ ya bụ ka ifia ndị agha ịkpọrọ afa na ijere na nke fa na fe enyeghị ọrụ gị aka ifie ozugbo fa bịa. Mana unu mechie ọnụ na-eche mbọsị nwasị unu chi ya taa ka e wee gwazie ụmụ ụwa ka fa wee nyere unu aka. Ị marụkwa na ọya ya atagbukwa gị. Ahakwa m ekwu na okpuru ọla na o jeghọ n'oge ma ọ na oje n'oge. Apart from nke a ka m na-ekwugodu maka afụgo m ndị nwechara ụdị kesi anụnwa fapụta fa akpọghị na fon si na fa na-akpọ onye a ka o nyelụfa aka na onye agha azafa na fa ejego ebe a na onye azaghọfa. Biko na onwee na nke onye unu jere na ndị a na-enyere mmadụ aka ọ ghara ịza unu, kpọọ onye ya ese vidio were nya bụ ife postuo na Facebook. Ndị blọgas fụ ha kwa anya fụ na-ekporo onye dị etu afa na-ebiara na nke na ọ chọghị inyere gị aka fa ya eburu nya bụ vidio fesaa ya bifo mara ife na-eme ọkọrụ atenshọn onye ahụ ọ bịa nyere gị aka ka azọkwa agụ ndụ n'oge. Nekwanụ ka ọmarịcha nwatakịrị a si wee nwụ amaghọ nọ na ọnkụrụfa na fe ejebeghị n'oge chọba ndị ya enyere ya aka ya mgbe ejizi wee chọta onye enyemaka ọ bụ na ọnwụ eruo na nwa mmadụ nso. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa okpuru ọla ndị Igbo na ọgbanikwanụrụ nọ na Chineke edegokwanụ na ọnwụ ya bụ nwatakịrị na orugokwanụ nso. Okpuru ọla ekene dịrị ka esi wee buje dị ụlọ ọgwụ fụ na ndị Igbo fụrụ ya n'anya na ndị Igbo gbatakwa n'ọsọ enyemaka ka ama na ya zọta ya ndụ kama na Chineke makwanụ nke ka ọkwọ nke nna nsị ka m bịa wetara unu maka ndị na-atụ na-atọrụrụ okpuru ọla ebe ntịkọ wee weta nya bụ ife onyonyo aka na-akọkwa allegedly na-atọji okpuru ọla ka ọ na-atọrọ ha okpuru ọla. Bikonu unu sị na atọrọghị ya ma ndị n'obodo oyibo sị na ndị ntọrị atọrọ ha okpuru ọla. Ọ ka hụ mma na unu ba Fraịde na vileji unu gwa anyị na unu anabago unu ruo unu agagharịa na vileji unu 1 week ka anyị maa na aya ka ya afụ unu ka ọ na ya afụzi unu ka atọrọkwugwa unu wee baa ime ọfịa. Ọkwanụ ka ọ ha n'ọnụ maka ndị na-ada ụtọ na-atọrụrụ ya ka ọ na-atọrọghị ya. Ọkwa unu ma ụzọ ụmụaka jeenụ na ebe ahụ unu ruo na-eme vidio gwa anyị na unu nọ na ụmụaka unu agagharịa bifo 1 week ka anyị maa ka isi na anya ya ada unu. Ọgbọkwara nna asị na-atọrọ ya ma ọ na-atọrọ ya n'ọrụ ana m ekwu maka ndị na-ada ụtọ ya ntu aka unu ga-esi mara na ife okpuru ọla na-ekwu na eziokwu ka asị unu jee na ụmụaka unu agagharịa unu pụtụ na mere anyị vidio na ọkwa na ụmụaka okpuru ọla si na ha atọ mmadụ n'ebe ahụ ka unu nọ bifo unu gagharịa 1 week ka anyị maa na eziokwu ka asị na okpuru ọla na ọ na-ekwu eziokwu ka ọ na-asịkwa na-asị ka anyị wee marụ. Ọgwụkwanụ ka ọ ha n'ọnụ.